Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ more you should know about agwu. Gịnị bụ agwụ? Agwụ bụ agwụ etu m esi wee kọwa ya bụ agwụ bụ igwe mmụọ nọ behind ya gift. Agwụ bụ a propelling force na-propel ya bụ onye agwụ ka agwụ wee nọ n'ọrụ. Agwụ bidozie ọrụ, agwụ na-ebute onyinye amara dị iche iche. Mma akọwa ụdị onyinye amara agwụ na-ebute, mana before anyị mee nke important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị nke this year ga-abịa na September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate riri na ya n'obodo oyibo na Nigeria. O nwere ihe mee na ihe ma anya ya ma ọ ya abịa ma ọ bụ na ihe ma abịa, ị ga-contribute your support. Chat m na WhatsApp ka ngwa ihe ihe iji kwado onye festival ka bụ ofu. Nke abụọ, motor ritual anyị malitere over 4 years and now ka na-aga n'iru. Anyị nọ n'ọnwa Ọgọst. Ị ka nwere ike join anyị anywhere you are. Distance is never a barrier. Isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja ka ọfọ kwubi okwu n'isi ndị na-esola anyị, ọnọ n'oru na ọnọ n'Igbo. Tụ a ka anyị ga-emegide echi the last day of the month. Yes, I to charge. So this way, I want to check na WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies on social media. But Ezeana TV, we cannot do necessary. It's not why we're here. I get a candy come here. I want to show you like he gave me a chat on the WhatsApp. WhatsApp number on the screen 080578376772. Before they are 3 prayer requests, I get them all time. Then make token donation to the account number. Then all one nature, they be an out time. Kind of for. You are free, you are welcome. Now let's proceed. What am I saying? Bona agwu nyana chutego. Makana gift of a man make it away for him. All nya can do kayi jibokwu na enwere onye amara nke nso. All the more chuku na propel ka bụ onye na-enye amara agwụ ji alụ ọrụ. Agwụ enwere agwụ dị iche iche na ike dị iche iche na onyinye amara na ngozi dị iche iche agwụ na-enye. Enwere agwụ nka na ụzụ, enwere agwụ amamihe, enwere agwụ azụmahịa, enwere agwụ ọrụ, enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa na ụdị agwụ dị iche iche countlessly. Ihe ahụ ị na-emetụ ya ọfụma, that inspiration ahụ ị na-enweta agwụ na ya propel gị. Ọ bụrụ na agwụ ahụ ụfọdụ si na ya mata na aside, ụfọdụ si na ya pata na aside, ọ ya bata ya na-alụ agwụ ekpokọ agwụ niile ọnụ ka achịkọ agwụ ọnụ. Ọra mmụọ bụ ọra agwụ gị achịkọta ya ọnụ ka ha ghara ịda gbasara gị ihe. Mana ọ na-ewute na ị ga-afụ ezinụlọ manakwa na nnafa ma ọ bụ nna nnafa mere ọdịnala mere ife agwụ. Instead of ha nwee ide ekpokọta agwụ ezinụlọ ha ọnụ, ha apịa tiri mgbe o bido nyebe nsogbu. O nwere ndị agwụfa na-etipụ ala. Nwa oge agwụ onye anwa duto na harmonized otu mgbe ya na-eme ka onye nwere kolomental. Mana ikwe na ka o ruo like this because ịchọọ ka ha gbaa ahụ ụchụ adọbi ezochi ọ dị ezukwa. Kịta ebido na-afụ the signs na agwụ na-agbaghị ụgwọ. Ebido onye na-akpọchi ntị gị ịchụkwa agwụ rugoro na ị ga-eje n'ihu ọrụ gị na-azụ ahịa gị na-emere onwe biznes, so be it. Mana ọgwa bụ ihe nyekwa ha direction of purpose ka ha wee gị na-direct gị ka ịkpakọ ọnụ ka ịchịkọ ọnụ ka ihe niile ọ bụla itinye n'aka wee na-aga ka ọ ghara ịda ada ịfọkwa. Esikwara na m agwara gị ya bedokwa agwụ gị. Onye medoro agwụ ya na-akpakọ ọnụ, onye medoro agwụ ya na-adị confused. Take it from me.
Ikwana ka ịdị confused for anything. Ikwana ka ịdị confused for anything. Ya bụ, ọ na ịchọrọ ka enyere gị aka na agwụ gị. Yes. Ọ bụrụkwa na ịchọrọ ka enyere gị aka na agwụ gị, ọ bụghịkwa onye lụọ agwụ bụrụ dibịa. E nwere ka esi alụrụ onye wu dibịa agwụ. Nwere ndị ga-agba alụchadọ ha agwụ fa, ha na-eme from time to time ha echukwa agwụ ha, na-emere business ha na-alụ n'ọrụ ha ọ na-agara ha. My WhatsApp number dị na screen gị 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi n'uwe ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya ya gazie. May the blessings of Chukwu keeping me be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.